ndị be anyị ebe ọ bụla nọ wee na-ege anyị ma ọ bụ na-ekiri anyị na mba ụwa dum. Ekelela m onye ikwu kelee onye nta. Nke taa pụrụ iche na Kpakpando maka na anyị na nwafọ Igbo ma ihe ekwe na ikwu gbasara ka o si ada n'ala Igbo nakwa na Naịjirịa. Ọ bụkwa na onye ọka iwu pụrụ iche. Ọ na-ekwuchitara ndị Igbo na-ekwu ihe na-eme na ala Igbo nakwa obodo ndị ọzọ dị iche iche na mba ụwa, ka ụmụ ihe na-emegasị na gbasara ka o si ndọrọ ndọrọ na ihe na-eme. Ọ bụ human rights activist, a lawyer, barrister Jerry. Ekene ga ama m ebe anyị ga-esi bido maka na ndụ mba ụwa ka anyị na-agwa ndị Igbo na-ekiri anyị, ndị na-anaghị asụ Igbo na-ekiri anyị. Nke ọ bụla ekwuru ọ ga-aba, mana ọ bụ barrister Jerry. Ekene biko ị ga-ekwuzi okwu ike ka ndị ụwa mara onye m na ya nọ, ka mara afọ gị kpọmkwem. Asị m na activist, nke a bụ ofu nke nji mara gị. Ekene m gị n'afọ Igbo. Aha m bụ Ọsọn Jerry Enoja. I'm a legal practitioner. Ọ dị ma ọkwụna anụgo ya na ọ bụ onye ọka iwu pụrụ iche, legal practitioner. Isiokwu anyị bụ ọnọdụ ndị Igbo jide na Naịjirịa ugbu a. Ụfọdụ n'ime unu ga-echeta na mkpụrụ ụbọchị one na one n'ala Igbo ka anọgidere anụba na-ewebe ụmụ Igbo na-eme nzukọ, ndị uwe ojii wee jee ebe a, ọgbaghara wee pụta, egbu ndị egwu na ihe dịka ya. Nchekwa ihe ndị Igbo chọrọ, ọ bụ Igbo president, ọ bụ restructuring. Ọ bụ ya ka anyị ga-emetụgasị ọnụ n'ụbọchị nke taa. Ya bụ na ka ị hapụ ya na Kpakpando, ebe ọ bụla ị nọ wee na-ege anyị. Barrister, ama m na ọ ga na-afịa dịka barrister ị na-akọwala anyị Igbo ike na-agwa ndị na English language. And for those of you who don't understand what we're saying, we're discussing the state of nation, matters arising. Recently, there was a conflict between the police and Igbo youth where they were holding their meeting in Emene. We are going to discuss the Igbo presidency issue, the restructuring. What do our people want? Those are the things that we are going to discuss now. Barrister, Bapi also. Okay, nụrụ na ejere na ndị uwe ojii na ndị ntorobịa ndị Igbo were ọgbaghara na Emene. Kedu ka isi pụta ya? Kedu ka obi dị gị? Ụfọdụ na-asị na ndị ahụ ekwesịghị ije ebe a, na ndị uwe ojii ekwesịghị ije ebe a. Ụfọdụ na-asị gịnị mere ndị uwe ojii ji jezie ebe a, ha adọba ndọrọ ndọrọ? Tupu m na-aga n'iru akọwa otu obi si dị, maka na onye ọbụla bụ mmadụ Chukwu kere, na ọnọdụ dị otu a akwafuru ọbara mmadụ, ma ọ bụ nwanne gị ma ọ bụrụ nwanne gị, ọ bụ onye Igbo, ọ bụ onye Hausa, ọ bụ onye Yoruba, ọ bụ onye ọbụla, ma ndị ọcha, awụfu ọbara mmadụ oge wetara dị ka mmadụ. Maka na onye ahụ nwere ebumnobi. O nwere ndị hụrụ onye ahụ n'anya, ndị na-asị na onye a na ọ ga-emere ha nke a ma ọ mere ha nke ọzọ. Ụwa na atụmatụ o ji bịa ụwa, nwere ebumnobi o ji wee bịa ụwa ka o nwee ike mezuo ya. And oge e gburu onye ahụ na ihe ahụ niile abụrụ ihe nke nara n'iyi. So n'ọnọdụ ndị njem ndị uwe ojii na ndị otu akpọrọ ụmụ okorobịa ndị Igbo, a sị na ha na-eme mitin, na ha nọ nzukọ. A sị na onwe ndị DSS jere hụ na ha nọ nzukọ, chọọ ịkpọse nzukọ ha nọ. Ụmụ okorobịa wee na-ajụ aka ihe ha mere. Site otu a ha wee nwewe nghọtahie. Ndị ahụ wee kpọọ ndị polisi, wee kpọọ ndị uwe ojii abata.
ya bụ ndị DSS jere kpọtasịa ndị ọzọ ka abịa nyere ha aka. ndị DSS kpọrọ ndị uwe ojii, ndị uwe ojii abịaza kpọọ ma ndị amị, kpọọ ma ndị Air Force, ndị agha na-anụ n'elu abịa nwezi ọgbara nke bụ na egburu mmadụ. Ndị otu ụmụ okorobịa na-asị na ndị egburu bụ mmadụ 21. Ndị polisi a na-asịkwa na ndị egburu bụ mmadụ 5. So mana ọ bụgodu usoro ofu onye ka egburu ọbara ịkwafu ọbara wekọdụ, mana ewe ndị na-alụta aka barista si na ndị a dịka ndị nọ na ha nụtara na ndị a na ha bụ ndị IPOB, ndị a machigoro maka na-amachi Naijiria na a na-akpa terrorist nke meziri amachie nọ ya mere ndị uwe ojii ji jebe ebe a sị ha eme na nzukọ. Mana nke dị ka nke ọzọ bụ na ejere, ọ bụrụ na ha ji egbe, ọ bụrụ na ha ji ihe ọbụla, na ha nọ na-eme nzukọ ha, mmadụ nwere ike nọkịta ọmakpụ onye n'ebe ndị mmadụ na-eme nzukọ ebe e nwere freedom of association, freedom of religion and all that. tupu m na-aga, m chọrọ ka m n'anya maka uwe ojii ya bụ polisi. O nwere iwu na-achị ha. O nwere iwu dị n'obodo a bụ iwu ka iwu niile a na-akpọ constitution. Ije na section 214 2B also that the police shall have powers as may be conferred upon them. That's the Nigerian police force. They have powers and duties as may be conferred upon them by the law. That's the act of the National Assembly. Inanya nke a gosiri na ihe ọbụla ndị uwe ojii ga-eme n'oge soro iwu. Ka anyị na-anya, o nwekwara akwụkwọ nke ndị National Assembly nwa mekwara a na-akpọ Police Act. Ịbịa na section 4 ọ sị that the police shall have powers for the prevention and detection of crime, apprehension of offenders, preservation of law and order, and protection of life and property. Ihe a ka iwu na-achị obodo, iwu na-achịkwa ma polisi n'onwe ha nyere ndị polisi ikikere ime. Ajụjụ anyị ga-ajụ n'ọnọdụ a bụ oge ndị agha gbakọrọ ebe ahụ, ha nọ n'ọgba, ha na-eme ọgba aghara, ha na-eme nzukọ. A sị na ndị polisi jidere, o nwere ihe ndị polisi natara ihe ebe ahụ na-egosi na ha bụ ndị IPOB, na ha bụ ndị IPOB. Ọ bụ na ha na-ejidere ha ebe ha nọ na-eme nzukọ, ihe ndị polisi ga-eme bụ enyego ikikere ijide onye ahụ. Ha jide onye ahụ, ọrịa ji n'ụlọ ikpe ha ka ekpe ikpe chọpụta ma ihe ebubo a na-ebo ha maọbụ eziokwu maọbụ na ọ bụ eziokwu. Maka na iwu ọzọ, ana m abịa tupu ndị polisi na-aga n'iru, maka onye agụrụ m na newspaper nụ na onye na-ekwuru ndị polisi na oge ha nọrọ na oge ndị DSS kpọrọ ha bịa na ndị ahụrụ ndị IPOB ebe ha nọ na-emere onye uwe ojii, isi ndị uwe ojii kpọọ ndị amị wee kpọkwa ndị Air Force ka a bịawa ya na ebe ha na-eme ọgba ya. Dịka m na-agwa gị dịka onye ọkaiwu, ihe ọbụla ị na-eme n'oge so n'usoro iwu. Ị na-anya na akwụkwọ na constitution na section 215 paragraph 4 subsection 4 ọ sị na onye na-achị obodo bụ governor of a state na nyanwa ma ọ bụ onye kọmishọna o nyere ikikere o nyere ikikere n'ụdị ọnọdụ iwu. Ịna ya na ọ ga-abụ kọmishọna for justice na obodo ya, na that kọmishọna na gọọmenti ahụ, na ha ga-enye onye isi ndị uwe ojii na steeti a na-akpọ kọmishọna polisi ntụziaka n'ihe gbasara nchekwa ndụ na ime ka udo na ọgbaghara ghara ịdị n'obodo. N'oge onye gọvanọ maọbụ kọmishọna gwara ihe dị otu a, na ha ga-esoro ya.
ajụjụ anyị na-ajụ tupu maka ihe anyị na-ekwu na bụ na emebiri iwu obodo kwa afọ ọbara mmadụ maka ọ bụ ihe dị ukwuu. Ajụjụ anyị na-ajụ n'ugbu a bụ oge onye isi ndị uwe ojii achọpụta ihe dị otu a dị, oge ndị DSS gwara ya na ihe dị otu a dị, akpọrọ ya na fon, ha jere n'ọfịs ya gwa ya, o mere ka aka na-achị obodo Enugu steeti mara, maka aka na-achị obodo Enugu steeti bụ onye isi nchekwa na Enugu steeti dị n'aka. Ọ bụ na onye isi na-achị Enugu steeti anọrọ, o mere ka kọmishọna ahụ bụ onye na-achị obodo rafere ọnọdụ dị otu a n'aka ka ọ mara, maka ọ bụ oge o mere ka ha mara na ọ bụ aka na-achị obodo bụ onye ga-akpọ ndị ọzọ, akpọ nzukọ ndị nchekwa, ewee kwee dị na ya, o wee gwa ha otu a ga-esi wee soro ya. Ọ bụ na emere ya otu a, ị mara na ịkwafe ọbara agaghị adị. Ihe a mere na ajụjụ anyị na-ajụ na onye isi uwe ojii o mere usoro iwu a dịka iwu nyere ya, maka ihe a bụ constitutional issue, is a very serious issue. So any breach of the constitution will attract sanctions. So onye isi iwu ndị uwe ojii usoro iwu a o mere ka aka na-achị obodo mara. Nke bụ adị na ọnọdụ ahụ bụ ndị oyibo na-ekwusị, you don't kill a fly with a sledgehammer. Oge ị chọpụtara kedu mbọ ndị uwe ojii gbagoro n'onwe ha tupu eje kwaba ndị agha na ndị agha na-anụ n'elu, ndị nwere ha ejiro mma, ha ejiro egbe, ha ejiro ihe ọbụla, eje kpọtawara ha ndị amị, kpọtawara ha ndị agha elu ka atụba ha bọmbụ gbugbe ndị mmadụ. So ịnanya na onye isi ndị uwe ojii ajụjụ a ka o kwesịrị ịza, kedu mbọ ndị uwe ojii gbakọrọ ka eme ka ọnọdụ ha ka udo wee chịa tupu a na-eji akpọ ndị agha ka ha bịa nụba ọgụ. Barrister, ihe o ji ewutekarị bụ na abịa na mgbago ugwu Hausa, ewere ndị ọgba, ewere Boko Haram na ihe ndị ọzọ na ndị bandit, akpọ ha bandit. Ịbịa afọ na imirikiti ndị mmadụ na Naịjirịa ugbu a, mana ana Igbo a na-agazi ọrụ ugbo ha maka ihe ndị Fulani herdsmen na-eme, ka bụ ndị na-eche efi. A na-asị kedu ka ha ga-esi hapụ ebe ọgba aghara dị na ndị na-agba ọgba aghara, ọ bụrụ ụmụaka na-eme nzukọ ka ejizi were ike niile wee na-echekwa. Anụkwazị na emechaziri ma ndị amị chebe n'ụlọ na-achọkwa ndị IPOB. Ndị na-ekwu ihe a, kedu ihe ga-ekwe ndị a na-asị na ụmụaka na-eme nzukọ na-enweghị ha mere na ọ bụ ka esi emegide ha ka ha na-ekwu na-akpa ka ọ ga-esidere ha mma? Gịnị ka eji hapụzie ndị na-eme ọgba aghara na ndị na-achụpụ ndị mmadụ n'ugbo ha? Ọ bụziri ndị na-achọ na-ekwu na ihe a na-eme ha dị mma ka eji ike dịka isi kwuo werezie sledgehammer na-egbuzi ijiji. Dịka m kwuru na mbụ, iwe sledgehammer bụ ijiji ọ mara mma. O nwere ndị agha ọnụ a na-akpọ Boko Haram nọ na ugwu Hausa, ebe ọwụwa anyanwụ n'ugwu Hausa, wee na-egbusisi ndị mmadụ, na-atọrọ ndị mmadụ, na-ere ibu. Ụmụaka anyị ha kpụ kemgbe 2014 na ka ha gburu 2016, ọ ka nọ n'aka ndị Boko Haram, aka atọpụtacha n'aka ndị Boko Haram. Ya bụ ndị Chibok na ndị skulu nke ọzọ ha jikwa chikwara mmadụ. Ihe ndị a niile bụ ihe ndị agha elu, ndị agha ụgbọ mmiri na agha ndị na-anọ n'ala kwesịrị ije tinye isi ka anapụta ụmụaka ahụ. Iji egbuwe ndị na-eme ọgbakọ, e nwere ndị bandits na Zamfara steeti na Katsina steeti na pipụ ada aṅụ mmiri na-atọgbo iko. Ụmụ nwaanyị adapụtazi maka ndị agha ọnụ mana anyị nwere ndị amị na-anụ n'elu, nwee ndị agha ikuku, nwee ndị agha na-anụ n'ala. Kedu ihe ha na-eme maka ọnọdụ a? E nwere ịbịa na Southern Kaduna na ụbọchị nke ọzọ na mbụrụ ebe ha na-ekiri ha na onyonyo, ebe ha na-ekpo ihe na-agagharị na-eti mkpu na-egbuchago ndị Southern Kaduna, na-aga ngagharị iwe. Ndị amị nwa a na-akpọta ije bụ ndị IPOB, kedu ebe ha nọ? Ọha mara ụzọ na-eje Southern Kaduna, ọha mara ụzọ na-eje Zamfara. Ihe ọ na-ewutere m bụ na amara m ọchịchị anyị nọ n'ime ya. Dịka anyị si wee ihe izizi onye na-achị obodo na-eme bụ ime ka ndụ, nchekwa ndụ
na ngwongwo na Nchekwa akụrụngwa mmadụ akụnụba. akụnụba mmadụ ka o wee guzo. Mana ugbu a obodo anyị ihe ndị anyị na-abịa anyị na-ene anya ile anya na ọgba aghara dị na mgbago ugwu Awụsa ahụ kemgbe ọchịchị a bidoro. Oge aka na-achị obodo kịta batara na ncha na-enwe ọnwụ. Ọtụtụ n'ime anyị si na ebe ọ bụ onye agha ebe ọ bụ onye agha nagoro ihe ezumike. gbasara agha doro ya anya na ihe dị a niile ga-akwụsị. Mana kịta na ọkazi njọ. Anyị amaghị ma onye agha ma na-akwụnyezi ọkụ ka agha daba ma ọ na-emezi ka ọkụ agha ka ọkụ ya kụwee sọnụ. So n'ọnọdụ a na-eweta onye ọbụla na-ekwesịghị ije mee ihe anyị mere na-emene na ebe ekwekọ ije mee ya bụ ndị a ji egbe na-agagharị na ha na-achị efi, mana ọ bụrụ efi ka ha na-achị n'ọhịa ka ha na-eje, maka na ọtụtụ mmadụ na ha na-ejezi ugbo. Ọtụtụ mmadụ na ha na-ejezi ugbo maka na o jee ugbo ọ bụ nwaanyị awakpo ya n'ike, banye n'ime ọhịa. ụfọdụ egbuo onye a ga-egbu. Ụfọdụ ka a ga-awakpochi n'ike egbuo ha, ụfọdụ ka a ga-awakpochi anara ndị be ha ego ka ya wee gbapụta. ma ọ bụ na ị wetara ego ọsịsọ egbuo onye ahụ. Ọ dị ma ọ maka ịmụ ihe a niile ị na-anyị fụ na n'ala Igbo ka ụfọdụ na-akpọtụ ọkachasị ndị ntorobịa na-asị na ihe a dịzị ka na-amụ ma chọọ ime ihe a, na ihe a dịzị ka maka na egbe ndị na-asịzi na ndị na-asị n'ọkwa flanization ọ bụ ime ka ndị South nke ha kpebere ụdịrị chi nke ndị ugwu na-ekpe n'ọbịa bụ ihe atụmatụ a na-atụ. Ụfọdụ si mba na ebe ọ dịzi otu a ya mere ụmụaka ji eme nzukọ na ebe ọ dịzi otu a na ha chọziri ka ha were onwe ha iche na ebe a ha na-arụta aka otu a esi kwuo isi na-ekwu na ndị agha kwesịrị ije n'ebe agha ọgba aghara dịgozi na ndị na-eme ọgba aghara je chọpụta ha kama ihe chọbe na ụmụaka na-ekwu na a na-emegide ha na ihe a na-ekwu about flanization na islamization a n'ọkwa ọ mekọ bụ eziokwu. Ị na-anya na ebe ụmụaka ahụ na-ekwu, ajụjụ anyị ga-ajụ onwe anyị bụ kedu ihe siri anyị adara n'oge gara aga. Naijiria nụrụ agha, o nwere ihe kpatara eji wee jebe agha, ma ihe ndị a niile bụ obodo mara ihe like ije na Angola na ka ebidogo dozibo onwe ha wee hụ ihe a dozibo onwe hụ na ihe ndị a eshi mkpufesi ọzọ wee na-agwa ha. Ụfọdụ a sị na ndị abụ ndị traịbụ nka na ndị abụ ndị nka eme kunu na-anụrịta ọgụ na ọdịrọ mma na ọka mma kunu biri dịka nwanne kunu nọrọ n'udo. Ọ bụrụ na enweghị mmegbu a na-emegbu ndị Igbo, ọ bụrụ na enweghị mmegbu a na-emegbu anyị ọha na eze na-ahụ, o nwere onye ga-asị Naijiria bụ obodo mara mma, o nwere onye ga-asị ka anyị si ya Naijiria pụọ. Tutu ihe siri agha na 1967 ruo 1970 abịa ọkwa anyị bi n'udo, nwere esi na ya ga-ana. Ọkwa nwaafọ anyị bụ Dr. Nnamdi Azikiwe bụ onye na-eshi ọnwụ ka Naijiria bụrụ ofu. Ha Naijiria bụrụ ofu ewee mee Naijiria bụrụ ofu. O nwere oge ahụ Zik na-anụ ọgụ ka Naijiria bụrụ ofu, o nwere onye Igbo sịrị na Zik na-ekwu adịrọ mma. O gosi na anyị chọrọ ka anyị nọrọ na Naijiria ka anyị bụrụ ofu. Mana ọ bụrụ na gị na mmadụ na-emekọ ihe, onye ahụ na-egosi gị na ya achọrọ gị, ya mere ụmụaka ji wee sị abịa n'amị na ndị Igbo anọ anyị anaghị enwe mbuli elu promoshọn n'amị. Abịa na polisi n'otu aka ọ dị, ịbịa na nevi n'otu aka ọ dị, imigreshọn n'otu aka ọ dị, ị na kọstọm n'otu aka ọ dị. O nwere ebe ndị Igbo nwere ohere, anyị nwere ohere na Naijiria. Ịbịa n'ihe ọbụla a na-eme eme oge erute onye Igbo atụpụ ya n'azụ. Nke a gosiri na ha achọghị ụmụaka, achọghị ndị Igbo. Ya mere ụmụaka ji wee na-asị ọ bụ na ha na-ahụ bụ eziokwu na agaghị edozi ya na ọkara ha mana ha nọrọ onwe ha, na ha nọrọ onwe ha ha wee chụọ akara aka ha ebe Chineke nyere ha. Ya mere na ana m asị na ọ bụrụ na asị ndị Naijiria anyị nọrọ ka edozie Naijiria, ka anyị dị otu a iwu a na-achị anyị 1963 Constitution na-achị Naijiria oge ahụ, ọ bụ na ọ bụ iwu a ka a ga-eweta ka o wee chiba anyị ugbu a n'ọmaka ka ọ ga-enyere anyị aka anyị nwee ike wee kwalite ọnọdụ na mpaghara ọwụwa anyanwụ. Maka ị na-anyị na onweghị ihe ọbụla na ndị federal gọọmenti na-arụ dị na mpaghara anyị. Ụzọ niile ije n'ụzọ ka na federal road
na ihe ọbụla a na-eme na-eke n'ụzọ nwa na-arụ site Anambra rute Enugu since 2004 nke Ọnịsha Enugu expressway arụbeghị half n'elu Port Harcourt na ihe ndị a niile ka ha na-ele anya ịbụrụ onye Igbo gụchaa akwụkwọ ka ị nweta ọrụ na ị gaghị ahụ ọrụ mana onwe ndị Hausa anaghị ihe n'anya na ọ na sekuriti architecture niile na Nigeria na ọ bụ ofu tribe ma chi ha ncha so mana obodo adị ọtụtụ nwere so ihe ha na-ekwu na-achọrọ ka eme ka ndị ọbụla nọ n'ọwụwa anyanwụ ndị anyị bụ ndị ọwụwa anyanwụ ka anyị tibe isi na ana m ene anya na ihe a bụ eziokwu ka ha maka ị na-anya ihe na-eme na Southern Kaduna oge onye na-achị Kaduna kịta chọrọ ịzọ elekshọn nke ugbo abụọ ndọrọ ndọrọ nke ugbo abụọ o ji eweta onye na-etikwa isi na wee mee deputi so ihe ọbụla a na-eme na nwere onye ebe ọbụla na-akpa ihe gbasara eme na Kaduna na nwere ozi onye na mana onye a sikwa na Southern Kaduna o si mana ọ bụ onye na-ekpe n'isi na mana ịbịa n'Enugu na nkịta ị ga-ahụ onye Hausa onye na-eti ekpe isi na ebe a ikekwe na ọ bụ ịjụ ese ị mara ma onye ahụ ewetara ebe o si maka enwere ike ọbụla ọ bụ onye nọ na Southern Kaduna mana ọ bụkwa onye nke ha ihe i kwuru bụ eziokwu maka na onye a bụ nwaanyị o nwere ike ọ bụrụ na-anụtarị ya ọbụna ọ nọ ebe a bụrụ onye nke ha asị na-ewetara onye Southern Kaduna mana ọ bụkwa onye nke ha ka ha wetara kedu ihe mere na ọ gaghị eweta kemgbe a na-achị Naijiria na ọ bụ eweta onye nka eweta onye nka nke nwee ike ka ọ na-adaba kịta na o ji eweta so ihe ọbụla a na-eme na Southern Kaduna onye nwa o wetara na bụ onye Southern ịnụrụ ebe ọ na-ekwu okwu na-egosi na ọ bụ onye nke ha maka ọ bụ na ọ bụ onye na-abụrụ onye ka a na-egbu ndị mmadụ na Southern Kaduna ọ ga-apụta tie mkpu si na ihe a na-eme na ọ dịrọ ọnụ mana ị ka nụrụ okwu ya ihe a niile bụ ihe a na-ejikọta ọnụ dịka isi kwuo mmegbu a na-emegbu ndị ndịda na ọkachasị ndị Igbo mere na ụfọdụ ji asịzi ndị ntorobịa kachasị ekwu na ha chọrọ ka ha were onwe were obodo nke ha mana ndị okenye ụfọdụ na-asị mba na ihe ga-aka mma bụ ebe ọ bụ na mpaghara dị iche iche ewepụta na mgbabe ha ọchịa Naijiria na ihe ndị Igbo ga-amasị ndị Igbo na-achọ ka ndị Igbo nwee mmasị ma ọ bụ kwere na ha kasị na Naijiria na ọ bụ iwere ofu onye Igbo wepụta ofu onye Igbo ka ọ bụrụ onye Igbo chịrị Naijiria iche na eme nke ahụ na ọ ga-eme ndị Igbo obi ụtọ na uru ọ ga-ewe ihe ndị Igbo ewe ihe ndị Igbo ga-erite na ya na asị na onye Igbo chịbara Naijiria n'ezie ị na-anya tupu m na-aza gị ajụ ka m mara gị atụ ihe mere na Yoruba oge abịala emechara zọrọ ọkwa ọchịchị asị na onye bụ onye arụpụtara dịka onye isi ala ewee jụ na ọ ma nchi ịma na ọ ga-eweta ọgbaghara ma ndị na deko ma ndị OPC ọgbaghara dị na ebe niile emegide enugide ọgụ a bido 1993 wepụta 1998 o nwere nwa afọ ọchị Naijiria mara ihe mbụ Abdulsalam Abubakar ha wee kpebie si na a ga-eweta onye shi na Yoruba ka ọ bịa chịa ọchịchị ka etie ha aka n'obi n'oge ekwu na onye nke ha nọ ha ga-aka wee gee ya ntị ha ga-aka wee mee ka udo wee dị na obodo wee chọgide chọta onye chịrị obodo anyị dịka onye agha oge anọ nọ na mkpọrọ bụ Chief Olusegun Obasanjo eji kpọta ọbịa bụrụ president of Nigeria oge mechie ndọrọ ndọrọ onye arọpụtara wee chịba Nigeria okwudo bịara dị so endbis na eme onye ka emere ibere obi adị ama ihe a ha mere na West achọrọ m ka gọọmenti Naijiria ka ndị Naijiria niile ndị North East ndị North West ndị North Central ndị South West ndị South South ha niile chịkọta aka ọnụ otu anyị kwekọrịtara ewee mee nke onye Yoruba na iwee kwadie emekwara South South ịma na ewe oge anọgide ndị South South ana m abịa ewee kwadie ndị Igbo wee kwadokwa Obasanjo ekwe emezọ Obasanjo zọrọ na PDP mana ekwe masọ ka ya si na PDP pụọ n'ọgwụ ihe ekpebiri so oke anyị nche akwado Obasanjo ọ nọgide na PDP South East steeti ọ bụrụ PDP nwere election maka na anyị nyere Obasanjo ezigbo nkwado even ndị ibe Obasanjo AD nwere election na steeti ebe Obasanjo si anyị bụ ndị Igbo kwadoro Obasanjo oru oge a na-enwe tigbuo ozugbo
na South South a na-agbari pipe ewee bịasị ebe yara dụ anụ ka e were ọchịchị nye ndị South South ewee sị nwa afọ ha bụ Goodluck Ebele Jonathan Azikiwe ya bịa jiwe ọchịchị ọkwa agha jụrụ kemgbe ada agbarịzizi nwere ha na pipeline ahụ obi wee jụọ ahụ oyi etie ha aka n'obi obi wee jụọ ahụ oyi anyị anaghị ekwu maka na ndị Igbo anyị so na mgbọrọgwụ mere n'obodo a bụ Naijiria guzoro anyị so na ndị na-eme na ihe na-aga n'ihu n'obodo a anyị so na ndị na-eme ka obodo wee mepee na mba niile na Naijiria so ihe ahụ emere na South West wee mee ya na South South oge a enwere ọgbaghara ọ bụghị igbu mmadụ bụ ebe oge ebe maka ị na-egbu ụmụaka n'ekwe ka a na-egbu ha ka ha na-eguzosi ike na-asị ha ha kwuru na ha ga-eme ya nke a gosiri na ọ na-ezi obi ike ma ihe a na-azọ ọdịmma n'ihe dị ya so ọ bụrụ na emeghị otu emere ndị nke ọzọ ekwenyere m na obi ga-ajụ ha oyi oge nwanne oge a na-ahụ onye kpa okpuru ede nọ na ya afọ agụ nọ na asọrọ ha ga na-enwe ike banye ezipụta ofu onye ma mmadụ ịba onye ahụ ji ego ahụ ebumnobi ha ọ ga-aka gee ntị achọta nwa afọ Igbo maara ihe anya ruru ala ga-ege ntị n'ala wee mara nsogbu ndị be ha mara nsogbu ndị mpaghara ọzọ na Naịjirịa mara ka Ogechukwu egbo mkpa ndị Igbo gbokwa mkpa ndị nke ọzọ mana Ogechukwu n'ala Igbo wee pụta maka na ndị Igbo bụ ndị emejọrọ so eme ya na ama m na oge eme ka gara gara ụmụaka na iwe adị ha n'obi ka iwe ha wee dajụ ịma na ịrụtụrụ aka wee sị na ọ bụrụ na nke ahụ na-ekweghị na ọ bịa mezie ya ejiri constitution nke emegbugo 1963 constitution na abịa jiri ya chịba Naijiria ugbu a nke na ọ ga-ebutekwa ọbụ ya bụ restructuring a na-ekwu ya bụ onye ọbụla nọ na region nke ya wee na-achịkwata onwe ha iche na abịa mee ya na Igbo dị n'otu iwu iwe ike wepụta ofu ga na-achị the whole eastern region. Kedu ebe na Igbo adịrọ n'otu? In 1963 ka onye na-achị ndị Igbo mgbe ahụ ọ bụrụ ema ya ọkwara it was the premier mana dịka o si na-ejikọ aka ọnụ n'obodo Naijiria n'ihe ka ndị Igbo ịma na oge ahụ oge a sịrị n'ọwụ ndị Igbo oge ahụ Obasanjo ikwu na-achị n'ọbụ ndị Igbo ka o ruru ịchị seneti mpaghara dị iche iche n'ala Igbo zọgidere zọgide ọ dị m ka oruru ndị nwanne m nwoke cheka ndụ oge anyị rapụ ihe ahụ juke na onwe gị ajụjụ ndị a na-anụso onwe ha ọgụ kedu ihe kpatara ọgụ a na-ada ihu ebe mmadụ na-abụọ na-anụ ọgụ oge pụọ ka mbata bịakwudo nso ka ị mara na o nwere ihe kpatara ya ọkwa ndị a na-achị achị Obasanjo ga-eje kpọnite onye a gị jee nụso onye ọgụ eje kpọnite onye a gị jee nụso onye ọgụ ka emegidere oge emechara Ken Nnamani abata bụrụ senate president ọkwa Obasanjo kpakwara nkata ka ewepụ Ken mana bikos na Ken na-agbago mgbọrọgwụ ya na ndị ugwu niile oge ọ chọrọ ije sekretari ya na ndị ugwu niile wee soro n'ofu ngalaba ya mere na ewepụ Ken Nnamani ọ ga na-emechi akpago nkata ka ewepụ ya ọzọ oge anya na-akpa nkata oge nke Evans enwere m maka ama m oge ihe ndị a niile oge nke Evans enwere m Evans na-echụpụ ọkadigbo zọrọ onye ka mbụ isi onye na sineti Evans wee Obasanjo kwado Evans nwere emeche chọpụta na Evans nwere problem maka age na asambodo o wee segide okwu ọ bụrụ ndị Igbo wepụrụ ya na nke ahụ bụ na o nwere nsogbu n'onwe ya chụpụ ọkadigbo wee bata maka na Obasanjo achọrọ chụpụ ọkadigbo maka na chụba o nere anya n'oge nye ya nsogbu maka chụba na-achọ ka ihe na-aga ka o kwesịrị ọ chọghị executive tyranny ọ chọrọ iwere onwe maka na ọma ihe ọ na-eme Obasanjo eje na-akpọlite ị na-erota na nwoke chịburu Niger steeti Kuta na o mechara ihe ọkadigbo mgbaghara si ana eyuziri ya wee megide ọkadigbo tupu ọkadigbo na so iwu na ihe ndị a niile bụ nkata na-akpa n'azụ ka sị na ndị Igbo na-ekwe mana anyị kwetara mana icheta nke oge abịa azọ ndọrọndọrọ nke azụchara ndị PDP wepụtara Peter Obi
ịfụkwa na ndị Igbo ndị nọ na ndọrọ ndọrọ ọchịchị na ndị na-achịkasị ala Igbo pụtara webekwa iwe si gịnị mere o ga-eji bụrụ Peter Obi ka ewepụtara na-abịa ha nara ha ikike tupu ewepụta Peter Obi. Ma ndị Igbo na-akpọ ya mmadụ ịdị selfish, mmadụ bụ sọsọ oge ewepụtara onye ga-eje ndọrọndọrọ. Ihe anyị ga-ajụ onwe anyị bụ onye nwaafọ Igbo ahụ ewepụtara, onye ahụ ewepụtara ọ bụ nwaafọ Igbo? Ụsa ya bụ ee. Ọ bụ na onye ewepụtara bụ nwaafọ Igbo, onye ahụ o tozuru, o nwere amamihe, anyị rụrụ ya ala ime ihe ga-enyere obodo anyị aka, onye ga-anọchite nwaanyị anyị n'ebe ahụ. Ụsa ya bụ ee. Maka onye kwuru oge Peter Obi ka o ji wee chịa Anambra steeti, ihe o mere na Anambra, onye a ga-ama na onye a tozuru ogugo ịbụ ma onye isi ala. Gịnị mezikwana ndị be anyị ndị Igbo ji gbaba ya maka eji wee gbaba ya mgbopụrụ ha mụsịrị na selfishness, ka ọ bụrụ sọ mụ a ga-abụ nke mụ a ga-abụ nke ọzọ, mụ a ga-abụ nke ọzọ, tupu a na-eme ka m bịa kwuo onye ga-abụ ọ bụ gọvanọ, ma wee na-achọ ka ọ rụta onye ga-eje ga-abụ vice president. O nwere onye ha pụtara, ndị a niile na-ewe iwu, onwere nke onye ha pụtara sị na onye ewepụtara na o tozuru? Ọ bụ na o tozuru, kedu ị na-ewere iwe? Ya na-egosi na onye ahụ na ọ bụ selfishness bụ na-enye ha nsogbu, na onye ewepụtara na o tozuru. Oge ha jere competition to address the nation before to present their manifesto before election, ya na vice president Yemi ụwa niile wenyere aka elu si na onye a nọ mara ihe ọ na-eme, onye a maka ọ sachara ajụ kụzichere ndị ọ bịara ịkụzi onye ya na ya na-eme azọ ndọrọ ọchịchị, kụziekwere Naijiria, na-ekuzi mbụ ụwa niile na-ege aka wee na-awa aka. So ma taa na anyị na-ewunyere ya aka, anyị na-ekpere ekpere na Chineke ga-edu ya mee njem ọfụma n'obodo ahụ Naijiria. Ọ dị ma barista, iche na ụdị ụfụ ahịa ikwuru maka ya eweta na emere oge ahụ ahọpụtara Peter Obi, na-abịasị ka a restrọchọ ka ewepụta ofu onye Igbo ga-achị gara bụga abụghị isi n'ala Igbo, ma ọ bụ nke a na-asịgodo ndị Igbo ngwa ọkwụna ụchọ Biafra jen were onwe kedu onye ga-achị unu. Iche na ụfụ ahịa ma wetakwa nsogbu n'ala Igbo, emegide ihe azọgide ihe a agbaziri aka na ewe ike ewe onye ga-apụtazi were onye nke ọzọ, onye Anambra nwere ike ịpụtasị onye Anambra ga-ebu ụzọ onye Enugu pụta onye Anambra nwere ike si onye Anambra onye Enugu ga-apụta onye Anambra pụta onye Imo apụtasị kedu ka onye ga-eji bụrụ onye Anambra ga-ebu ụzọ, onye Imo apụta ndị Abịa bụ ewebe iwe, onye Abịa pụta ndị Enugu ewebe iwe. Kedu iche na ịmụ ihe a niile abụghị ihe ga-ewepụta ọgba ya na-asị ka ebido ugbu a si ngwa ọkwụnụ chọrọ iwere onwe jezie were onwe? Ọ bụrụ na a ga-arapụ ka anyị nwere onwe anyị na ihe ahụ abụghị nsogbu, a kpọrọ ya ndọrọ ndọrọ. Ebe ọ bụ na enwere ndọrọ ndọrọ, ọ bụrụ igwe ofu onye. Ihe iwu na-ekwu ugwu igwe mmadụ, ndị karịrị na igwe mmadụ, majority karịrị n'ọnụọgụ. Ka m nye gị ịma atụ, Atiku bụ onye Fulani, Buhari bụ onye Fulani. Ịhụrụ ka ha ochi wee chụpụ ya na elekshọn emere 2019. Ụfụ anyị ada ebe niile na politiks ndọrọ ndọrọ. Ọ dị ya a zọrọ n'Enugu ebe a, aka na-achị obodo pụtara na ya ka ga-anachi obodo nke abụọ. Mmadụ onye pụtara ịzọchi ya gọvanọ, ọtụtụ mmadụ pụtara ịzọ gọvanọ. Otu aka ọ dị na Ebonyi, otu aka ọ dị na Lagos, otu aka ọ dị na Ondo, otu aka ọ dị na Borno. Ọ bụrụ sọ so abịa na asị anyị nwere onwe anyị, anyị je weta onye ga-achị anyị. Onye ọbụla nwere mmasị, onye a ga-ebe tinye n'akwụkwọ sị na ya chọrọ ịzọ. Oge a tụchara vootu ewepụta n'ofu maka na a ga-ewu iwu ga na-achị obodo, so na ofu onye ga-achị, mmadụ bụ amachi obodo otu mgbe. So anyị tụọ akwụkwọ ikikere eji ndọrọ ndọrọ, anyị tụcha vootu amara onye wepụtara ga-achịba ana Igbo. Ọ dị mma, ọ bụrụ na ugbu a ka ị na-ekiri anyị Kpakpando TV ka ị na-ekiri na mba ụwa dum ebe ọ bụla ị na-ekiri, nwere ike izite ozi nke gị na ebe nzite ozi, zipụ ozi nke gị ka ụwa mara echiche gị n'ihe anyị na-ekwu. Ọnọdụ ndị Igbo na Naịjirịa ka anyị na-ekwu maka ya. Anyị na-ekwu maka nchekwa, esi na nchekwa wee kwuo na ụfọdụ chọrọ ka ndị Igbo were onwe, ụfọdụ na-ekwu mba na ka onye Igbo ewepụta onye Igbo ga-achị Naịjirịa. Ụfọdụ na-ekwukwa nọọ ka a hazigharịa Naịjirịa restructuring, ka onye ọbụla nọ n'ogbe nke ya chịba
a na-atụzi ụtụ n'etiti ya bụ na onye wee wetara na na-atụ ya, mana ọ onye Igbo na ndị Igbo ga na-ekwu ihe ga na-eme na be ha. Ọ bụ m na barista Enoja na-akpara ogbugbo. Barista ka anyị weziri ya wee na-agazi ugbu a maka oge. Ihe ọzọ m chọrọ ịghọta ịfụnanụ na nkewa oge ihe a mere na-emene, ụfọdụ bidoro na-ata Nnamdi Kanu ụta na ọ bụ ndị ụmụaka ya na-akpọbutere ha, ụfọdụ na-ekwu ihe dị iche iche gbasara ya n'agbanyeghị na ọkwa ụmụ Igbo ka ekwu, mana ụfọdụ pụtara sọsọ onye dịka senetọ enyi na ya Aberibe na ụfọdụ ndị ọzọ bụ ihe kwugoro okwu, mana ndị kachasị na ya azọzikwa ndị Igbo bụ ndị obodo ndị ọzọ dị iche iche na-abụghị na n'Igbo. Ihe a mechara enweghị gọvanọ, enweghị politishan, ị ga-anọ ndị ọzọ na-abụghị ndị senetọ Aberibe ha na ndị obodo ndị ọzọ na ụmụ ndị ọzọkwa ndị dị ka unu ọ na-ewutekwa na-ekwu na ihe a jọrọ njọ. Kedu ka ị si fụ ihe a n'ọnọdụ Nnamdi Kanu na ndị ọzọ na-achị Naịjirịa, ọkachasị na n'Igbo na-achị ana Igbo a? Ọ na-abịa ihe mee na ndị na-achị ana Igbo agaghị abịa zọba nke ha. Sọbụrụ sọmụ na anya ụfụ onye ọbụla na-ata Nnamdi Kanu ụta, onye ahụ nwere opinion nke ya. Ịta Nnamdi Kanu ụta, onye ọbụla nwere opinion, nwere onye ndị na-eto ya eto, ndị ga-ata ya ụta, onye ọbụla dị entitled to his opinion. Mana the issue bụ ebe ndị ahụ na-eme ọgbakọ ha na-eme, ha dara iwu onye. So iji akpawa onye n'obodo Igbo Nnamdi Kanu n'obodo nke a mee nke ọzọ na ha na-eme meeting. Ọ bụ na anyị na-anya na akwụkwọ Constitution section 40 of the Constitution, ndị a nwere ikikere ịgbakọ wee mee ọgbakọ. Onye ọbụla nwere ikikere ịgbakọ, nwere law for assembly, law for association, ịgbakọ wee mee ọgbakọ ya. Freedom of association. So o nwere onye ha jiri asịrị n'oge ha na-eme meeting na-abịara ebe ha na-egbu mmadụ, asịrị n'oge ha na-eme meeting na Nnamdi Kanu so ha ji egbu mmadụ, ma na Nnamdi Kanu so ha ji eme nke nke ọzọ, ha nọ na-emere onwe ha meeting. Matakwa na ebe ahụ primary school ebe ha na-eme meeting, o nwere ndị ebe ha na-eme sports sochara ndị agba bụ n'ihe a na-eme. So onye na-ata Nnamdi Kanu ụta, onye ahụ nwere reason o ji ata ya ụta, mana onye ata ya ụta ya jụọ onwe ya ajụjụ, ndị ahụ ejidere ha mere ihe ọjọọ? Ọ bụrụ na ha mere ihe ọjọọ, nwere ọbara uru ịtaba mmadụ ụta. Gịnịkwanụ mere na gọvanọs na politishans? Ndị gọvanọs, ọ dị ka a na-abịa na ndị gọvanọs na ha achọghị ikwu okwu. Onye ọbụla na-azọ n'oge a ga-eji eme ndọrọ ndọrọ nke 2023 ka ọ bụ na ya bịawa ka onye mara ma ya ga-abụ onye isi ala. Onye mere na ha anaghị ekwu okwu maka o nwere ike ekwu okwu, ndị nọ na mgbago ugwu enwesị na onye a nọ na fight ha na ọ bụrụ ezigbo mmadụ, nọ na anụso ha ọgụ. Ọ bụzi ndị ahụ ka ha na-anọchitere ka ọ bụ ndị Igbo? Ọ ya bụ na ihe Igbo a na-ebute ndị ntorobịa. Ihe na-anya oge m na-ekwu na-asịrị gị iwepụta onye Igbo anya ruru ala maara nsogbu ndị be anyị, maka o nwere onye ga-ewepụta o jebere anyị bụ aka na-achị obodo, o jeche ya ahụ ịsatọ maọbụ ahụ ịnọba nata, o nwere ihe oge ejetere anyị. So n'ọwa anya ụfụ a na-eme ha na ya bụrụ sọ mụnwa bụ ị na-eme ha na onye ahụ ọkụ ihe jọrọ njọ na ọ naghị rụta n'oge a sị na eproskra na-amachiri ndị IPOB. Kedu ndị machiri? Kedu ndị wetara atụmatụ ka machie? N'agbanyeghị na ha na Nnamdi Kanu mechara nzukọ. Ọ bụrụ ha ma bụ ndị pụtara kwuba okwu ka enwe ike wee nye ha ọkwa na Abuja ma emechi nka. Ihe a bụ nsogbu anyị nwere n'ebe ndị aka na-achị anyị. Ọ bụrụ ndị ọzọ bụ ndị na-abịa na-azọta anyị, ewezụga data enyi na ya Abaribe and Peter Obi bụ onye ọzọ kwuru okwu n'ihe gbasara ihe ha mere n'eme, ọ sị na a ga-eru n'ụsụ ihe kpatara a ga-achọpụtara ihe mere. So na ọtụtụ ndị ndọrọ ndọrọ anya na ha ji igodo wee kpochie ọnụ ha ka ha nwee ike wee zọta aka na-achị obodo n'ọdịnihu, ka nwoke nye ha ọkwa n'ọdịnihu. Ọnya mere ya. Ọ dị mma. Ọ bụ barista Jerry Enoja bụ human rights activist nakwa
public affairs analyst ka anyị na ya na-akparị ụkpụkpọ na-ekwu ka ọnọdụ ndị Igbo ji n'ọnụ Naijiria dịka o si dị ugbu a. Barịsa anyị ga na-achịkọtazi ọnụ, kedu ozi ị ga-ezipụrụ ndị Igbo kachasị ugbu a n'agbanyeghị na 2023 ka tetụrụ aka, ụfọdụ ekwubego ugbu a ndị chebu na ndị Igbo ka a ga-enye ọchịchị, ụfọdụ na-ekwu na Yoruba, ụfọdụ ebido tibere ndị ofu onye Yoruba mkpu na ya wa ga-achị, ụfọdụ ka na-asị mba, ndị obodo ndị ọzọ kachasị ekwukwazi ya, ụfọdụ obodo ndị ọzọ ka na-asịkwa na-atị ọnụ si na ọ ga-akakwa mma na achọkwa ka ihe mere ndị ọzọ ka eme ihe ọma mere ndị ọzọ ka o mekwara ndị Igbo, ka ewepụta onye Igbo. Iche na n'ezie na ndị obodo mpaghara ndị ọzọ nọ na Naịjirịa ga-akwado ka onye Igbo chịa? Ọ bụrụ na ọ chịa, ha ga-ahapụ ya chịrị onye isi? Ịnanya na ọchịchị ndị agha adịghịzi. Ekwenyere m na onye Igbo banye n'ebe ahụ na ọ ga-anọ n'ihu onye isi. Nke mbụ, ọtụtụ ndị mgbago ugwu a, onye dịka Alhaji Balarabe Musa aka chụrụ Kaduna steeti, onye dịka Tanko Yakasa is an elder statesman from the north, onye dịka Muhammad Rabiu from Kano, ọtụtụ n'ime ha na-ekwu na-eme ihe ka o kwesịrị na ndị Igbo jee kwado wepụta onye ga-achịrị ha obodo. So ekwenyere m na ọ bụ na ndị Igbo na anyị ji ike aka ọnụ na maka na ndị anyị na a na-agba ọnwa mmiri ọnụ ọgbọ, anyị ji ike aka ọnụ, anyị wepụta mmadụ ịbụa, anyị ga-asị nnene na ndị a wepụta ofu onye, ndị anya rụrụ ala, ndị anyị ma na ha ji na ha ga-ejetere anyị ihe, na ha ga-eme ka obodo anyị mepee, na ha ga-eme ka ndị be anyị soro biri n'obodo a. Eme ya otu ahụ, ị mara na udo ga-adị ebe niile. Ada ekwenyere na eme ya na anyị nwere ndị maara ihe tozuru ije nọchite anya anyị na Sorok. Na ozi m na-ezipụrụ ndị Naịjirịa tupu nke ndị Igbo bụ nke mbụ, na obodo Naịjirịa bido n'aka na-achị anyị bụ nwanne anyị nwoke President Muhammadu Buhari. Oge ewere ndị Igbo dịka ụmụ ya na ọ bụrụ nye nna, otu o si eme ndị Boko Haram mechi asị na agbaghara ndị Boko Haram, so ọ gbaghara ndị IPOB, ndị IPOB anụ mmachi amachiri ndị IPOB maka na ihe a na-atụ n'anya ejidecha ndị Boko Haram na-eme ụgbọala egwu ndị mmadụ na-egbucha ma ihe asị na ji hazizi ya ịgba ha jiri ego Naijiria hazie ya gbaghara ya, mana ndị ka na-ekwu na-ejighị egbe na-eme ihe ndị ọzọ gasị na-amachiri. So nya wepụ mmachi ha amachiri ha, ya bụ nke mbụ. Ya mmachi amachiri ndị nya gbaghara ha, wepụ mmachi amachiri ndị IPOB. Nke ịbụọ, nya kpọọ ha otu anya na ndị Boko Haram na-anọ, ewee kwufute si na ha dị sọrị asị na agbagharago otu a na-agbaghara ndị Boko Haram, ya kpọọ ka ha kpagharịa dịka nna na nwa. Ndị IPOB, IPOB ha dị ready to negotiate for dialogue. Recently na okwu na-esere ndị IPOB na ọhaneze, ha bịara sị ndị IPOB ndị ọhaneze unu bụ nna m, so ewee kpakpando udo. Ana m agwakwa ndị ntorobịa, ha depụrụ onye isi ala akwụkwọ sị ha agbaghara ndị IPOB na ha bụ ụmụaka, ka enwe udo n'etiti ha na ndị federal gọọmenti, ka ewepụ mmachi amachiri. Nke ịbụọ, ozi m na-ezipụrụ Naịjirịa na ndị tupu ị gaa nke ịbụọ, ị cheghị na mmachi a amachiri ha na-ejebe otu a dịka isiri tụgasị aka na-agasịkwa ndị IPOB ha jee na ọgbọghọkwa na ndị bụ ụzọ machi ha bụ ndị gọvanọ ha n'ala Igbo, n'ọhawa ga-ebu ụzọ bịa kwuo n'eziokwu, kwụsịrị asị ya na ha ama mezi na ha ma akụzi, enwekasị ya na ha ga na-ekuzi maka Biafra na ya ga-ebute na ihe ya ga-eji gbaghara. Iche na ndị IPOB dị nkwadebe isi na ha achọghị dị n'afọ adịghị isi. Ọ bụghị nọkọta isi na onye a n'oge eme ụtọ, ọtụ na ijekwuru onye ahụ
ị mara ihe ọ ga-eme. So ya ka a na-asị ha zipụ ozi jigodo nnọta ọnụ na ha si ebe ahụ ha zipụ ozi ahụ nke dịka isi wee tụta aro ezipụ ozi jere ndị Governors Forum, South-East Governors Forum, ezipụ ozi jere onye isi ala, ha site n'aka ndị ọha na eze jekwuru ndị Governors Forum, si na ndị ọha na eze jekwuru ndị Abuja ka e wee chịkọta okwu maka na ndị Governors, South-East Governors ha jikọta aka ọnụ jee kwuchite ọnụ ha na Abuja na udo ga-adị maka ihe a na-eme dị na ụfọ na ụfọ ọba o nwere onye ọdụ mma n'obi ma ọ bụ onye polisi ka ebu ọma adịghị mma n'obi maka na mmadụ nwere ezinụlọ nwere ndị ọ na-eneta onwe ndị ọkwụrụ ya n'anya o nwere mkpa o nwere ebumnobi ọ na-egbokwa ọ dịrị ọgụ maka na onye ọbụla dị mkpa maka onye ọbụla dị anyị mkpa anyị ndị one na n'obodo China ha na-ebufe onwe otu anyị si ebufe onwe anyị ka anyị chịkọta onwe anyị otu a na-agbaghara ndị herdsmen agbaghara ndị bandits enye ha ego edozi ha agbaghara ndị militants si chi otu a wee gbaghara ndị IPOB na ha bụ ndị Naijiria ka ihe wee kudo wee dị kudo wee cha ka anyị nweke obodo anyị na-emepe maka onye egburu ikekwe na onye abụ onye ga-eweta atụtarụ ga-eme ka obodo anyị gaa n'ihu mepe ka obodo anyị na-emepe maka na ebe udo dị bụ ebe mmepe na-adị ebe ebe agamnihu na-adị anyị nọrọ n'ọgbaghara anyị agaghị na-eche maka mmepe na agamnihu na ọ bụ ka a ga-esi wee gbuo onye nke a ka a ga-esi wee gbuo onye nke ọzọ ya bụ ozi mbụ m na-ezipụrụ ewezi ozi ị chọrọ izipụ bụ Naijiria na ndị ọzọ tupu njọ nke achọrọ m ozi nke abụọ m na-ezipụrụ ha bụ ndị federal gọọmenti a na-ezipụrụ onye isi ala ozi zipụrụ inspector general police ozi onye isi ndị uwe ojii na Naijiria a ga-adụ ndị uwe ojii ọdụ ka ha nwee ike na-arụ ọrụ a n'ụzọ amadị na-eweta ịkwafe ọbara a ga-enye ha ọzụzụ a ga-enyegarị ha ọzụzụ ka ha mara na o nwere oge ha na-edere anyị na signboard na ndị uwe ojii bụ enyi anyị police are your friend let them actually leave that police was your friend ọ bụ na police bụ enyi ọha na eze let them live up to it let them live up to that standard let them ka ha na-eme ka adam na-ama ha na ndị mmadụ maka o nwere onye a ga-akwa afọ ọbara nwanne ya obi ada onye ahụ ha mee ka adam na-ama ha na ndị na mmekọrịta ndị mmadụ ka ọ bụrụ ihe na-aga n'udo na ọdịnama ka ọ ghara na-abụ tigbuo ozugbo mgbe ọbụla maka ihe a mere na-emere ọ bụ na ndị polisi jiri nwayọọ mee dị ka kachikwu na polisi bụ enyi ndị mmadụ ihe akarị ụfọ ọbara ndị ihe dị na ihe a ebe ọ dị njọ ọbụla enwere ike ebe a na-agbagbu mmadụ enwere ike ọ bụla o nwere nwanne onye polisi ahụ maka onye ọbụla na-atụ okwute n'afịa amaghị onye ọ ga-atụ so maka ha na-atụ okwute n'ahịa ha tụzi n'okwu ka azụ enye ha ezigbo ọzụzụ nke ndị obodo na-akpọ retraining mmekọrịta ha na ọha na eze ọ ga-enye aka ka ihe dị mma ozi ọzọ m na-ezipụrụ ndị ụmụ Igbo ha jikọta aka ọnụ dịka ha nwegoro ọtụtụ otu a na-ekwu South-East for President ha jikọta aka ọnụ wee chụba ya bụ nta ha jikọta aka ọnụ chọọ ya bụ nta na ha ga-egbute ya na ya bụ na enwere otu enweghị ibegoro okwu abụọ South-East for President onye isi ha bụ Reverend Osi Obiọha onye na-edu ha so ma nwoke a o siri ike na mmadụ Chineke nyere ya ọgụgụ isi nyere ya ọtụtụ ihe dị iche iche nke ọ na-eme ndị ha na-ejezi n'obodo na-apịzi aka mara onye a ga-ahọpụta ugbu a yes ha na-aga na-eme ka ọtụtụ ndị mmadụ mara na ọ bụ nrubere anyị ka anyị wepụta aka na achọ ka ejego sokwuru ndị ụmụ Igbo aka siri ike n'ebe dị iche iche gwa ha maka ya ana onye ọbụla a gara gwa maka ọnọdụ ọ nabatara ya o nwere onye Igbo a ga-abịa gwa ha ndị mmadụ na-anabata ya na ihe họdụziri anyị ka emee ka ozi agba asọ ọfụma ruo ma n'ime ime obodo ka anyị na-enwe ike chịkọta aka ọnụ ka ha nwee ike afta ka a chịkọtara ndị Igbo ọnụ ha ga-akwa ọ bụrụ ihe eji egbe na mma eme ịkpa alụ ha jikwu ndị ngalaba ọzọ ndị South South jikwara ndị ozugbo of course na ndị South South Edwin Clark ekwugo na ọ bụ ndị South East ka ọchịchị ruru ndị South West na ụfọdụ na-ekwe ya ụfọdụ na Fani Kayode mana ụfọdụ na Tinubu na-etiri Tinubu ga na-ekwu maka na ọ Tinubu so na ndị ọ batara ọchịchị na-ekwuru anyị na obodo ahụ anyị ga-ejikwa mee ka ọ na-ada ụda gwa ha
ihe bụ ihe a ka ị na-agwazi ndị South East kedu afọ South East for President South East for President Yes. 2020 ha ga-eme eche ebe ahụ 2023 yes ka Tinubu ebe anyị kwadoro ha maka Tinubu soro onye nụrụ ọgụ nke abịọla o wee dajie ewepụta Obasanjo anyị wee kwado ya bịa kwado oke na anyị n'ọgụ oge nke anyị mana ahịa ya dịkwa na iche president iche Naijiria anya o nwere onye anyị adị anyị ekwe emeda ebe ahụ mana oge ewepụtara Obasanjo si ya jebe ekwe eme wepụrụ anyị Chineke si na ọ ga-achị obodo oge ya ga-eru ọchịkwa obodo ọ bụrụ na ọ bụrụ ya ọ bụrụ nwa ya ma ọ bụrụ onye ọzọ ọ bụrụ iwu na ọ ga-abụ Tinubu so ndị South East for President ha ga-eji mee ezigbo njem na obodo ha na ha nwee mkparị ụbụbọ ekpote ndị ahụ na-akwado anyị ga-esite n'aka ha wee nye aka ka ndị nke ọzọ wee nwee ike kwadokwa anyị ha jekwa na North onye dịka Atiku ndị Igbo kwadoro ọfụma ọfụma oge ọ na-azụ President 2023 onyekwa aka agwa ya gwa ụmụnne ha na oge erugo ka ha kwado ndị a ọ bụ ma anyị adị n'iche obodo na ya wepụ anya n'oge nke ya aga ka ọ kwado ndị be anyị so na eme ya otu a n'oge nyere anyị aka inweta ihe anyị na-achọ daalụ na-anụgo ya mana tupu ha na-eje ewe ka ha nọ n'onwe ha ndị South East for Igbo presidency South East for President 2023 ewe ka ha nọ n'onwe ha ji abịa gị mana ịrụtụgasịrị aka ịpịta aka mara onye ọ ga-abụ ewepụta maka na ọ kwesịrị ịgba ọrụ ha onye a ga-abụ ewepụta ugbu a ndị mba ọzọ enenecha ya chọcha ya mgbe okpuru niile agaghị afụ ntụpọ akwado ya bụkwara onye bụ ọdịmma ndị Igbo n'obi na-abụrụ onye ga na-ejere onye ga-atinye ebe a ọ bụkwara onye ga na-emegide ndị Igbo na-ele ndị Igbo ewe ka ndị South East for Presidency a ga-eji mee ya pịa aka ha na-agwazi ndị ọzọ sị n'onye a na ha echekwakwa nakwa na ọ dị mma ndị akwado ya maka na oge agha maka ebe nsogbu na-adị bụ ịhọpụtazi onye Igbo a ga-asị ndị ọzọ bịa kwadoro anyị dịka m gwara gị na mbụ nwoke a bụ Reverend Osi Obiọha JP obi siri ya ike ana Chineke nyere ọgụgụ isi dị egwu ọnụgo anya maka ndị Igbo ihe karịrị iri arọ 30 nkịta ọ maara nsogbu ndị Igbo bụ nke mbụ ọ maara mkpa ndị Igbo ọ maara ha ga-emere ndị Igbo so onye a bụ onye ndu otu a so na iwepụta onye Igbo ga-achị ama bụ oke nnukwu nsogbu maka na apịcha aka o nwere nke ga-asị ka ewepụta ụjọ sọsọ ofu a ga-ewepụta mmadụ ịbụ maọbụ ịtọ maọbụ ịnọ atọrọ ha vootu oge a tọrọ ha vootu amụrụ onye mmadụ ịbụ na ịtọ dị na ofu onye n'ime ha maka ọ ga-abụnata ofu onye ewepụta ofu onye ahụ asị ndị Igbo niile na ndị Naijiria ọzọ niile anyị akwado onye ahụ n'agbanyeghị otu ndọrọ ndọrọ ọchịchị nọ na ya ebe ọbụla ịnọ ọmaka ịnọ APC ịnọ PDP ịnọ APGA ịnọ YPP ebe ọbụla ịnọ ewepụta gị anyị akwado onye ahụ ka ọ gara ọ dị mma daalụ ọ barịsta Jerry Enoja ka anyị na ya na-akpara ụkwụ mana tupu anyị na-apịchi ya nso nso a ka a gbapụrụ ọdụ ụgbọelu Enugu Akanibiam International Airport na Enugu na-agbanyeghị na emechiri ya ruo ofu mgbe afọ mana dịka o si dị ga-anụ na-agbapụ ya ụfọdụ na-arụtụ aka na mgbagba agbapụrụ ya na otu esi eto ndị bịara mee ya na otu ndị gọvanọ anyị si adara na-ayọ ịnị na-ayọ ya ayọ achọzi ịgbapụ ya na-etu afọ na-aja ike ọdịzị ka ọ bụ na ọ bụrụ okelu olu anyị na ihe ahụ a na-ekwukwa na ọ dị ka arụchabeghịkwa ya aka n'onwe mgbebirebe ihe ka aka rụrụ si bido mana a na-eto otutu a mana na nchịkọta okwu gị gbasara nke a kedu ka obi dị gị gbasara mmepe emepere ọdụ ụgbọelu Akanibiam International Airport nke Enugu obi dị m aṅụrị na ndị oyibo sị na half bread is better than none na onye si Abuja ma si Lagos na nwere ike ịbata Enugu site na ya bịa mee ka ụgbọelu si mba ofesi ọzọ ya biko rụtọpụ ya ka ụgbọelu si mba ofesi ọzọ na-abịa na-adazi na Enugu na onwe onye si mpaghara Enugu a
maọbụ South maọbụ ihe na-anata from obodo oyibo mba ụwa dị iche iche ka onye ahụ ghara ijewe Abuja maọbụ jebe Lagos maọbụ jebe ka ọ bụrụ n'Enugu a ka a ga-edosa ya na benne ya onwe ike na mabenne daalụ ọ ga-adịrị gị na mma ọ dị mma otu a ka anyị ji fụ ya ọ bụ mụ na barrister onye ọkaiwu preacher ọ bụ public affairs analyst and human rights activist ka mụ na ya kparịrị ugbu a anyị kwuo na onye mara nke a ga-eme ka anyị jikọta aka ọnụ wee zọba oke anyị zụta oke anyị na Naịjirịa ka o wee dịrị nwoke ma dịrị nwaanyị mma o kwukwara wee sị onye ndị mba obodo ndị ọzọ ndị na-ata aka anyị na-eti na ndị une ewepụtacha na ụmụ ụnụ ha chịsịa Naịjirịa na oge eruo na oge nwafọ Igbo ga-achị Naịjirịa na nwafọ Igbo chia Naịjirịa na udo ga-adị ihe ọma ga-adị na-asịkwa onye egbuna ndị Igbo onye ọbụla kwado onwe anyị ka anyị fụ na onwe anyị n'anya Chineke gozie ndị Igbo barịsta ọ ga-adịrị gị na mma ọrụ ịgwara anyị ndị South East for President ha bido ha kwụsibe ya ike ọ bụrụ nọọ nke a ka a ghara iwe rịkọm abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ka ọ dị yeah